Anambra State Sports Club emeribego mmemme mmechi arọ nke afọ 2023 n'ụzọ kpụrụ ọkụ ma tiesi ọchị n'iru ndị mmadụ kachasị ndị enwe nna nọ na Model Children's Home na Real Estate Ọka ma nye nkwanye ugwu nyere ụfọdụ ndị nọ na ya bụ otu na-eme nke ọma na steeti. Ya bụ mmemme bụ nke e mere n'Ọka. Ọ dọtara ndị hụrụ egwuregwu n'anya si n'ebe dị iche iche na steeti a ma ndị nọ na ya bụ otu klọb ma nwekọrịta nwere n'ụdị pụrụ nnukwu iche ịhụ na ya bụ otu siri ike n'abalị ike. Emmanuel Okonkwo pụtara anyị akụkọ a. Ya bụ ihe mmemme ndị otu ahụ chịkọbara iji wee mechie afọ 2023 bụ nnọọ nke eji ịgba bọọlụ wee malite. Anọkwazi na ya bụ ihe mmemme kpee ekpere imechi afọ pịakwazịa bọọlụ eji aka wa na-apịa nke a kpọrọ tenis n'aha bekee. Anọkwazi na ya bụ ihe mmemme nye ụfọdụ ndị mmadụ eji okwu ha agba izu n'ihe gbasara ihe egwuregwu na Anambra steeti ugwu pụrụ iche. Ndị otu ahụ jekwazi nleta n'ụlọ ndị enwe nna Model Children's Home dị na Real Estate Ọka ebe ha nọ wee nye ha ego maka iji na-eneta ụmụntakịrị ndị ahụ. Onye isi otu ahụ bụ Maazị Ikeobi Ejiofọ nọzikwa na ya bụ njem nleta wee kwe nkwa na ọ ga na-enye ya bụ ụlọ ndị enwe nna $50,000 kwa ọnwa ọbụla malite n'ọnwa Disemba. N'okwu ya bụ onye ji ọkwa prezidenti nke ya bụ otu bụ Maazị Ejiofọ toro nnọọ ndị otu ahụ maka nkwado nakwazi ihe dị iche iche ha na-ewepụta iji wee kwado ya bụ otu hụ na atụmatụ ha ji ibugo ya bụ otu n'ogogo dị elu bụ ihe ga-apụta ihe n'oge na-adịghị anya, ebe o kwuziri na ya bụ otu na-enegara anya ịbụ ọkacha ibe na Naịjirịa gbaa gburugburu n'ọnwa one na one. Ụfọdụ ndị otu ahụ nke gụnyere odeakwụkwọ kpụtọrọkpụ nke otu ahụ bụ Maazị Charles Ekwunife, onye ji ọkwa chairman nke Organizing Committee ya bụ ihe mmemme bụ Maazị John Paul Okafọ, nakwazi otu onye eji okwu ya agba izu na ya bụ otu bụ Chief Samuel Nwobu kwupụtaziri na isonye ya bụ otu emego ka ha rite elele dị iche iche ndị gụnyere ịkpakọrịta alụ banyere otu ha ga-esi wee mee ka ahịa ha na-azụ na-aga n'iru. Onye nọchitere anya Model Children's Home Management na ya bụ njem nleta bụ Oriakụ Grace Ndubuisi kenere ndị otu ahụ maka icheta ndị enwe nna ndị ahụ ma kpee ekpere ka Chineke gaa n'iru n'igozi ha ma kwughechia mmaji kwuru mmaji. Ndị a nọrọ na ya bụ ihe mmemme nye onyinye nkwanye ugwu ndị gụnyere onye ji ọkwa chairman nke Anambra State Sports Commission bụ Maazị Patrick Onyedum, nke ọ bụ onye nọchitere anya ya bụ onye ji ọkwa director nke sports na ya bụ commission bụ Oriakụ Faith Okwonna, onye oji ego achụ ego bụ Chief Ndubuisi Nwobu, nakwazi onye ji bụ ọkwa prezidenti nke otu ahụ bụ Chief Obi Onyekaiba kenere nnọọ ndị otu ahụ maka ịkwanyere ha ugwu ma kwe nkwa ịga n'iru n'inye ya bụ otu nkwado otu o kwesịrị. Site n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.